agụụ kpatara ajụsịa nara. Alhaji Atiku Abubakar ga-azọrọ ADC ọkwa onye isi ala bụ ya yara onye Igbo Peter Obi ohere ịzọ ọkwa ọchịchị ala anyị n'aka ya bụ otu ndọrọ ndọrọ ọchịchị, n'agbanyeghị na sinetọ High Chief Ben Obi mere ka ọ pụta ihe na Atiku Abubakar kwere ya na Dr. Okwesili Ezekwodo ha nkwa inye aka mee ka onye Igbo bụrụ onye isi ala Naịjirịa. Agara m ịjụba ka Atiku Abubakar makwa na ọgaranya kesie ekpe ma ọ nwee ihere ọnwa eme ya. Ọtụmasị na ọ bụ onye Fulani ụka Muslim chọrọ isite na nkwado Kenneth Okonkwo ha were ọchịchị ala anyị ka Muhammadu Buhari onye Fulani ụka Muslim chịsịrị obodo a afọ 8. Ọtụmasị Bola Tinubu onye Yoruba ụka Muslim ka e were chi afọ 4. N'agbanyeghị na enwere nkwekọrịta n'ala anyị ka ọchịchị Naịjirịa bụrụba mpaghara Northern Nigeria chi afọ 8, mpaghara Southern Nigeria chi afọ 8, mpaghara Northern Nigeria chi afọ 8, mpaghara Southern Nigeria chi afọ 8. Ebe ọ bụ na ọchịchị ala anyị ka bụrụ ndị mpaghara Southern Nigeria orubere n'udo ka fọdụrụ ha afọ 5 ga-ejedebe n'afọ 2031. N'agbanyeghị na kemgbe ọchịchị ebebere ugobere malitere n'ala anyị na-agba nke 4 n'iri afọ 27 gara aga dịka o si gbasata ndị Southern Nigeria, na South West achịala afọ 11, South South chi afọ 5 mana South East achịbeghị ma ọlị. N'oge Kenneth Okonkwo bụ ọnụ na-ekwuru Peter Obi na Labour Party n'oge ndọrọ ndọrọ ọchịchị maka ọkwa onye isi ala Naịjirịa n'afọ 3 gara aga, o nweghị udo otuto o tofuru Peter Obi ma ịbụ ọdịụkọ na mba ma ịbụ ejiamatụ omelọra nwaka ibie na ọbata obie. N'oge ahụkwa o nweghị udo nkatọ ọ katọfụrụ Atiku Abubakar, gụnyere ịbụ onye nwere agụụ maka ime mpụ, ịnụpụ isi nakwa ịya ire. Ka Atiku Abubakar sitesịrị n'otu PDP bata otu ADC, ka Kenneth Okonkwo na Peter Obi sitesịrị na Labour Party bata ADC, Kenneth Okonkwo malitere omume ogumagana. Otu Peter Obi taa, otu Atiku Abubakar echi. N'ime atụ, o kirisịrị 10 ụgbọala na-eso Tinubu ma ọ bịa Lagos kpọọ n'ubu si na ọ bụrụ Peter Obi ma ọ gaghị ebi okomoko ndụ ịla akụ na ụba n'iyi n'ụdị ahụ. N'aka nke ọzọ, ọ kọwara Atiku Abubakar maka eze kwesịrị ịchị Naịjirịa na ọ mụrụ ọrụ mụta ya n'oge ọ bụrụ onye nsote Obasanjo n'ọkwa ịchị Naịjirịa, mana ajụọ Obasanjo ka ya na Atiku Abubakar si lụọ, ọsịsa akpanakwu ya aha n'ibi ogologo akụkọ nkenke. Ka Kenneth Okonkwo hapụsịrị Peter Obi onye Igbo onye South East
n'azọkwa onye isi ala anyị Sosibe Atiku Abubakar, onye ugwu mpaghara North East, n'azọkwa ọkwa onye isi ala Naịjirịa. Ọ gara n'iru n'isonye n'ụdị ahụ tutu rute mgbe Atiku Abubakar ji kpọlite Rotimi Amaechi, onye South South, ịbụ onye nsote ya, mere Kenneth Okonkwo ji gbaka na ya na Atiku Abubakar eseye. Ma ọ ghara onye South East, onye Igbo, o kwesịrị ime onye nsote ya nye onye South South ya bụ ọkwa. Mere imerime ndị mmadụ ji kwube na ọ dịka Kenneth Okonkwo ọrara ọkwa onye nsote Atiku Abubakar anya, n'ụdị mere Igbo bụ Igbo ji jụba ka ọkwa onye nsote Atiku Abubakar maka ịzọ ọkwa onye isi ala Naịjirịa ka ọka ọkwa ịzọ ọkwa onye isi ala Naịjirịa Peter Obi na-azọ mma maka ọdịmma ndị Igbo. Kenneth Okonkwo agbufusiela racharakwa maka na ọ bụzi ọnụ na-ekwuru Atiku Abubakar. Na ngoli ya maka ya bụ ọkwa Atiku Abubakar nyere ya ụbọchị nke mbụ n'ọnwa asaa afọ 2026. Ọ sị na ọ bụ ka akọzie ka Atiku Abubakar si bụrụ onye isi ala Naịjirịa. Atiku Abubakar na ọgaranya kesie ekpe ma ọ nwee. Kenneth Okonkwo na agụụ kpatara ajụsị ya nara. Ọ na-abụrụ ya bụ ọ dị ka ọ dị kpọba, ọ dị ka ọ dị egoro. Abụ m Chukwuma Ogbonna, onye ọma, maka okwu Kenneth Okonkwo na ọ ka akọzie ka Atiku Abubakar si bụrụ onye isi ala Naịjirịa. Zara m ajụjụ a n'ohere kọment. Ọ dị gị ka Atiku Abubakar na Rotimi Amaechi ọ ga-emerinwu Peter Obi na Rabiu Musa Kwankwaso? Anya nakwa ezi ya. Tupu ọ dịbe echi, mee ka ozu oge a ruo ndị ọzọ aka. Daalụ.